ndị Igbo Association of Tampa Bay nke Florida ga-enwe mmemme nke ụbọchị pụrụ iche ndị Igbo mgbe ọnwa isii nke afọ anyị nọ n'ime ya gbaa abalị 25 site n'elekere 7 nke mgbede wee ruo elekere 12 nke isi ụtụtụ n'ụlọ oriri na nkwari nke Embassy Suite Hilton dị na 3705 Spectrum Boulevard, Tampa Bay, Florida 33612. aka na-achị ndị Igbo na Tampa Bay, Florida bụ Chief Obed Arịrịesirokwu nke mbụ Ukano na amara n'ịsọmpi egwuregwu bọọlụ nke Rangers na Vasco da Gama nke ala Nigeria. Tampa Bay Buccaneers na Washington Redskins ekwuola na mmemme pụrụ iche nke ndị Igbo nke afọ a na Tampa Bay, Florida ga-abụ akwa akụrụ. Chief Arịrịesirokwu nke mbụ ji obi sara mbara na ihu ọchị wee kelee ugo nwaanyị izizi nke ndị otu a bụ Lọlọ Lovende Arịrị Nwachi meziri. O jikwara abụ ekele wee bugara ndị bụ nduji ụlọ ndị otu a dịka Chief Salesin Obi Ugezuo, osote onye isi ọchịchị nke ndị otu a, ka a na-ayị Okeke odeakwụkwọ, Chief Emeka na-ebo odeakwụkwọ maka ego, Lọlọ Vero Ogike Ojidego, Chief George Ikegwu onye mgbasa ozi, Chief Chibunna Njọkụ odeakwụkwọ mgbasa ozi, Lọlọ Victoria Ibewike onye nchịkwa na Injinia Bartolome Nwabuo onye nkwado. Mmemme a pụrụ iche bụ isi ahụrụkwa okwu bụ atụmatụ ịchụnta ego nke ndị Igbo bi na Tampa Bay, Florida gbawapụtara iji wee nweta ego a ga-eji arụ ụlọ ọgbakọ nke ndị Igbo n'obodo ahụ. Ụmụ nwaanyị ndị otu a akwalari akwa ododo maọbụ yunifọm ma ọkwa egwu pụrụ iche nke ha ga-eji eme ọha na eze wụchara n'ọgbakọ a obi ụtọ. Egwu ụmụaka na-etolite etolite ga-ewerekwa ọnọdụ ebe mmọnwụ dị iche iche ga-ekpu elu ma gosipụtakwa nke ha jiri bụrụ mmụọ, maka ihi na ngwere emeghị nke o ji bụrụ ngwere ọ bụrụzie ngwere ahụ ji ọkụ. Mgbakọ Ọsalaụzọ ga-ewere ọnọdụ n'ụlọ oriri na nkwari nke Embassy Suite dị na 3705 Spectrum Boulevard, Tampa Bay, Florida 33612. nke a bụ akara ọnụọgụgụ ekwentị ị ga-eji kpọọ wee hazie ọnụ ụlọ akwa nrahụ gị maka mmemme a 813-977-7066 ọzọkwa 813-977-7066. echefukwala ịgwa ndị ụlọ oriri na nkwari na ọ bụ mmemme pụrụ iche nke ndị Igbo ka iji maka ihe wee kpọọ ka ha wee nwee ike inye gị ọnụ ụlọ akwa nrahụ gị n'ọnụ ala. Gị bụ onye na-ege ntị, ekwele ka achọọ gị achọ na mmemme a maka ihi na ndị eze igwe ala Igbo dị iche iche ga-awụcha dịka ndị a: His Royal Highness Eze Dr. P.U. Onyenwenyi Nwa Chinemere Ezeana nke atọ na Obibi Ezeana, His Royal Highness Eze Ambassador Boniface Iheanacho Arịrị, His Royal Highness Igwe Raphael Chinwike Ọkpalaeke Igwe Kalabọ nke atọ na Amaesi, na His Royal Highness Victor O. Ogbenna ga-eji ụgbọelu na ụgbọala wee wụcha na mmemme a. Tinyekwara onye isi oche nke World Igbo Congress Dr. Anthony na Lọlọ Ejiofor ga-achọwapụtakwa ka ọnwa ọkọchị ebe ọ bụ na eluigwe ihe eluigwe oke mbụba ka ọ ga-abụ oke ihe tibiri oke mbụba chụwa ya mere Dr. na Dr. Mrs. Chris na Rosemary Oredu ga-eji egwunye n'ọgbakọ. Gị bụ onye na-ege ntị, jisi ike ka ịwụcha na mmemme a ma manyekwa aka na akpa ka iwee kwado atụmatụ a pụrụ iche nke ndị Igbo ji arụ ụlọ pụrụ iche maka nzukọ ndị Igbo na Tampa Bay, Florida. Jidekwa ka iji